Subscribe to Sesimo TV. America na Canada, Ijena Alonso Holland, Ijebe Paris na France, Obu Kaibanye Banya bu Spain, Obu Kaidebe Boroko bu Norway, Obu Kainaba Ugwede Kani banyelisa ona buja mokani kentebe kaina bana pena obu Mandela kani geje aide bisirelwe obu kani banye fero ebobu nijelu wiwe Jesu go mkwechili kani jieli Ebobu ni jelu, Ebobu ni batalo, Obodo ni batalo, Igafu onye Igbo, Obu ni furu onye Igbo bụ laba inaba, Ụmụ Igbo Jesugo, Ilue na Asia, Igafu onye Igbo, Ilue ni Europe, Igafu onye Igbo, South America na South Africa. Igafu onye Igbo. Ijebe Africa bụ isi mmiri. Wiwe Jesugo. Obodo bụ Nigeru. Ụmụ Igbo so n'ife a na-eme. Chukwu fụrụ anyị n'anya Chukwu fụrụ ndị Igbo n'anya. Atari anwanwu atọgburubozu ọrụ atọgburubozu atari anwanwu kama atọga anwụ ebido fimu n'isi ndị Igbo bụ atọ ebe ọ bụ Naịjelu ndị Igbo anya kọnkago anyị na-eje n'obodo mgbechili ka anyị ji eli ebe ọ bụ na siri ike onye Igbo ga-eje na ụmụ Igbo si atọ na mba mmanwụ Olisadoo nọ n'ebe atari anwanwu ọkwa atọ gburugburu ndị Igbo bụ atọ ebe ọ bụ na ịbatalụ ndị Igbo na-atị ebe ọ bụ na ijeru ndị Igbo na-atị ndị Igbo bụ isi aka ndị Igbo bụ ndị akpalasị mana Chukwu fụrụ anyị n'anya ofife ka nna ya Chukwu bi n'igwe ofife ka nna ya Chukwu bi n'igwe
atari anwanwo atari anwanwo kama toga mu debido fimu n'isi kama toga nwụrụ ọnwụ debido fimu n'isi ndị Igbo bụ atọ mkwechili ka anyị ji eri ndị Igbo bụ atọ tupu mkpụrụ anyị ọfụma ndị Igbo bụ atọ obodo ọbụla ịbatara anyị na-eme ejije anyị na-agba mbọ anyị na-azụ afịa anyị na-agba akwụkwọ anyị sokwu jiri dị pawa anyị na-agba bọọlụ anyị na-etisi egwu ike ndị Igbo nwere ife niile anyị bụrụ n'ofu anyị rapụ sabotua onye ọbụla afụ nwanne n'anya Anambra na Igbo bụ nwanne Ebonyi na Enugu bụ nwanne Enugu na Nsụka bụ nwanne onye agbazi n'oke ofu okwu ka anyị na-ekwu onye Delta steeti onye Delta bụ nwa onye Igbo unu agbazi n'oke anyị cha bụ ofu nkecha gụrụ anyị wayo onye ọbụla nwe uche Olisadoo Onyenwe egwu na-ekwu atọ nwa fim abụọ ndị Igbo bụ atọ atari anwanwo ma ọ bụrụ na ịbụ onye ejije ọbụla emere ewere onye bụ isi aka na anya na-abụ atọ ndị Igbo bụ atọ maka Chukwu fụrụ anyị n'anya ndị ụwa kpọrọ anyị asị Chukwu bi n'igwe fụrụ anyị n'anya ndị Igbo bụ ndị ajụrụ ajụ mana anyị na-agba fesi n'ụwa obodo ọbụla ijelu nwanne ị ga-afụ onye Igbo ọ bụ asị ma na-esi okwu ọ gwagwara ụmụ ya ịtụrụ ji ịtụrụ mgbọrọgwụ maka onye nwe ubi bịa gụrụ ji anyị ewelu mgbọrọgwụ dibe ndị enyere ọchịchị n'aka wee jide obodo tikasịa ụmụ Igbo wee welu uche wee welu ugbo onye ga-agbaba mbọ n'obodo ya bụ n'obodo ọbụla ịbatalụ ị ga-afụ onye Igbo anyị adịghị ahịhịa bụrụ agbụrụ Igbo tutu onye Igbo ebe akwa ịmarụ na imesiri ike onye Igbo na-akpọrọ nwanne ya ọbịa ga-agbaba odibo ọgbasi odibo eduo onye ụlọ osoluzie n'ife a na-eme ya bụ onye nyere onye jelu nwanne ya bụ onye nyere onye jelu nwanne ya bụ agbụrụ ụmụ Igbo okwu ka mụ na-ekwu obodo adịzi jagajaga obodo adịzi jagaba obodo ndọtisi leti obodo ndọtisi wee bụrụ Tinubu mana ndị Igbo bụ atọ atari anwanwe ife ọbụla mere anyị ụmụ Igbo na-akụkpọrịkwa mana ka anyị rewe nwere egwu ụfọdụ bara ahịhịa n'obodo ebe fe na-achọ ife afọ ogeli mana ụmụ Igbo ekpetirigo n'elu ụwa na anyị ga-afụ isie ndị Igbo bụ atọ ụmụ Igbo adị ekpekpe n'elu ụwa onyinye Chukwu Olisa nyere anyị
aka Chukwu fụrụ anyị n'anya anyị ma n'ụwa kpọrọ ya si ụmụ Igbo bụ isi aka kama ọkụ anyị ga-anyụ ọkụ ndị kpọrọ anya si anyụọ Chukwu fụrụ Igbo n'anya akara ka anyị na-eme ndị Igbo bụ atọ atọ gburugburu mgbechili ka anyị ji eli obodo bụ na ijelu ije na Amerịka na Kanada ije na ala nsọ Holland ijebe Paris na France ọ bụ ka ịbanye panya bụ Spain ọ bụ ka idebe Morocco bụ Norway ọ bụ ka ịnaba n'Ugwede bụ Tai eweyo agbalịa na-egwu ọyọ onye bụ na amalugo na-ekene eze igwe ka nkene ndị oyimo onye bụ na amalugo na-ekene eze igwe ka nkene ndị oyimo ọma ambụla ekene jebe ka ijebe Mandela na South maka na obodo Mandela bụ South amalugo ka nje ga-ekene onye Igbo gbasiri ike na Olisadoo Onyenwe bịalie unu mana ata dị anwụ Chifu Alochusu Nnamdị ike gwụ ọnụ Ebubechukwu ụzọ n'Ozobolo mba iti akụchinyelu nwata wa n'ọfụ Ozobolo Chukwu ego ndị Igbo ka nna akpọ mkpụrụ obi ndị Ozobolo ụzọ Chukwu kwalụ n'umeje na-egade Chairman CEO Cross Trading Pty na South Africa ebe afọ ka ị na-ebu nwa Chairman CEO Central Oilers Oil and Gas Nigeria Limited onye nwere ego CEO Ebubechukwu ụzọ Foundation Worldwide ebe a na-enyere ụmụ ogbenye aka Chairman CEO Ikenadiko Nigeria Limited Chairman CEO Ikenadiko Properties Pty na South Africa Bishop Onyenwe ọga ndị ọga ụkọchukwu n'Ozobolo Bishop n'Ozobolo ọga Olisadoo na-ekene Bishop atọ maka na ata dị anwụ egwu na-anaba ebe n'ebe n'ọka ka nkene onye ego egwu na-anaba ebe n'ebe n'ọka ka je kene ọgaranya unu mana odogwu abụrụ ọka ị na-eme mana odogwu abụrụ ile ife onye menwuru ka ntelu n'ụwa Chief Linus William Ifejika Chief Linus William Ifejika o nwere ife onye jika ịbịa n'ụwa ụwa malụgo eze ego ka izizi n'ebe na-ebu aka youngest billionaire obodobo nwa ndị Igbo niile ji aba Chukwu BTC ọkwa nke bụ Billboard Chairman CEO of Billboard Group Company Limited, the creator
of P-Point, I throw a salute. Technical and crypto machine, Tuwale Baba. Obulisi Zulora wifejika, ifijika yerika kwa. Ogwa mamife chukwu nyelogi. Tekiji wekali uwanine wekali andiocha. Ezo mogo, ujimote moga nyifulanya. Ujune mogo, udogululu nuka nebe neboka. Olisadoo Onyenwe gwekene. Bilo duato, imana atadi amwangu. Atomofi mako. Imana keneze bigwe, ainaba Parisi. Olisadoo Onyenwe. Aige keneze. Igbo, Achifu Marcel Ifanyi Chukwu. Tezi mwamuru na nobi Monya baluku wagalanya mmanwu bialibeyi. Nima nekeneze bigwe. Onyeisi nchụaja na nobi. Onye amụma n'Europe. Oji shopu eme ọgọ na Paris. Ndị nye shopu na Paris erika. Ụmụ Afrika na-ekeneyi. Ndị Igbo n'Europe na-ekeneyi. Eze ndị Igbo onye amụma na-eme ọgọ. Eze ndị Igbo na Paris odogwu. Ọkwa nke bụ National Patron of Anambra State Association n'obodo Paris, France. Patron ndị Asaf ịdị anyị mma. Na-ekene mi eze ndị Igbo n'Igade. Eze ndị Igbo atọ. Imana atadi anwanwu. Atomofi mako. Kambule gede jeboduma. N'Enugu State na nri. Obonye kanda che. Imana odogwu eburu afọ ọzọ. Ife onye menwuru kantel. Ife onye menwuru n'ụwa ka na-ekwu. Ike oduma bịa. Bayos Nwanjoku otu ọgaranya. Ike oduma one of Oduma. Olisadoo nekene. My chief doctor Comrade Bayos Njoku gade. My chief Comrade Bayos ezigbo onye Igbo gbasiri ike. Pilas Energy Limited oji mmanụ ụgbọala eme ọgọ. Bila Oil and Gas onye ọbụla ekwelugo. Agwatu egwu fizi dị na Igbo n'ịdị anyị mma. Pilas anyị fụlụ ife na art n'ụwa. Bila jisi ike n'ọrụ na ụmụ Igbo ji ga-eme ọnụ. Olisadoo Onyenwe egwu na-ekeneyi. Pilas ya tọ. Imana atadi anwanwu. Atomofi mako. Obodo bụ Nigeria. Ije na America. America na Canada. Ije na Alanso Holland. Ije na Paris na France. Ọ bụ ka ịbanye panya. Panya bụ Spain. Ọ bụ ka ijebe Oboroko bụ Norway. Ọ bụ ka ịnaba n'Ugwele. Ugwele bụ Tai. Igbo ma nabago Tel Aviv. N'Israel bụ ala nsọ. Ka nje ekene onye nna. Nwanne Olisadoo dị na mba. Na nwanne na-adị na mba. Tọkarịa nwanne ofu ọbala. Chief Leonard Akachukwu ụzọ. Ogbuefi onye gburu efi n'obi akụ dị n'obi o. Ọgụ mma na akọma ji dị akụ n'obodo ụmụ ogbenye akụkpọlịba. Nwa amalali akụ Olisadoo na-akpọ n'egwu. Dịka akọ n'obi ọgaranya. Akụ obi super power. Nze bụ nze n'isalile. Nze na-ekwesị okwu na Igbo. Ọzọ tinyelu nwa n'aka ọgbakọ zuwa ọra. Nwanne Olisadoo. Achifu ogbu echichi dubelugo na bụ nke izizi n'Ọkịja. N'Ọkịja n'ime oghere egwu. Ọkwa ịma na mmanwụ nwegwu bịala ọlịlị be gị. Odogwu n'Europe. Ogbuefiugo na bụ nnukwu
ọ bụzikwa eze ndị ọnụmadolo Olisadoo na-ekene nwanne m ogbejugo na abụ nnukwu atọ ịma na ata adịa nwa ahụ ka anyị na-agba n'ụmụniko nọ n'isu dị n'Ebonyi steeti n'ime Ọnịcha lokal gọọmenti nwalụ ya ọ bụ onye ka m na-achọ ọ bụ dị onye ka m chọrọ jebe ka nkeke n'ezi Chifikirizi severi Bibles nwalia High Chief Ozemena increase yani Ayahu na number one of Umuniko isu Ochiune mogo Ochianye mogo Ochieke mogo Increase estate limited yoga Increase wealth service and loan Ọgaranya bịa n'ụlọ Igbo Increase estate developer Nigeria limited Increase jisike na anyị pụlifi na art Increase atọ dị anwụ ka mbụlegede jebezi n'atọ n'Ọka South local gọọmenti ọ bụ onye ka na-achọ ịmalụ nwa bịarụ na mma Princess Ogechukwu Okoli adịla anụse Adigwe let His Royal Highness Igwe CCI Okoli Igwe Sinatọ Ada Biafra worldwide from Nigeria to Libya Ada na-agba mbọ from Libya to Italo Adani Wanige from Rome to Banya Ada Wasambo na Spain Wenaba Paris webili Paris na France yo Ilu ebe afifo Adigbo nine mesifike Ada Biafra Ogechukwu Okoli Ọkụ ife onye melu kantelo Ife onye mewulu ka na-ekwu Adigbo anigo Princess actress ndị siri ike ka anyị na-akpọ Olisadoo na-ekeneyi Ogechukwu nwile anụse ịma na ata adị anwụ n'ọlụ anyị jelu mkpọrọ n'ebe na-eliza bekwinu ka anyị na-eje ọ bụ onye ka m na-achọ achifu Ifeanyị Mmadụ Ogwefi Omeliko kwuru one of Nneni Ogwefi Omeliko kwuru nke izizi onye Nneni ụwa malụgo eji ego na London Olisadoo na-ekeneyi anyị onye ego Chief Ifeanyị Mmadụ ise bonafide member na Igbo ambassador nke dị na UK n'obodo London ka ị malụkwa anyị kedu maka lọlọyi ugo nwanyị bụ di n'ụlọ ya Barrister Mrs. Wendy Mmadụ aka igwe ọmalịcha nwunye anyị ego ndị ọma jelu na bekwinu wee bili Olisadoo na-ekene unu ndị ọma na-eliza unu mana aka adị anwụ Chifu Patrick Anayochukwu Okafọ gade Patomanu bịa Patosumanu na-eliza ezi nwa afọ n'ubi onye Chimeleze wanọfụ n'ubi odogwu keneli mụlọlọ Mrs. Rodeli Ijeọma Okafọ agwala dị mma na kwudi ya n'iru osodi ya akpako na-ego adị ọmalịcha nwunye Pato Olisadoo nọ n'ọgbọ Patos na-eliza isi mụ kene ezinna Chief nwoke dị Okafọ ọka obulu ụzọ n'ụlọ ubi
ana yo nwa isi mukene ogudu mana atari anwangu anyị ka nọkwa na bebi n'oke ịmalụ obodo Eliza ka egwu m nara Chief Anselm Chike nwa bụ eze egwu ise amalise na Eliza nwa na-eli akụ nwaobi ike nyezu ukwu ọgaranya nze Chinyelugo wan ihe ala kisi eje ise na London egwu ise onye n'ifede ọgbọgbọla ego ise Olisadoo Onyenwe egwu bịalụ ise keneli mụ lọlọ bisisi Blessing nọ nye ka chi nwa bụ eze ugodie nwanyị ọma Olisadoo na-ekenunu ndị ọma jelu na bekwinu mebili isokwu igbalụ m ka nkene High Chief Igbo nwa bụ eze lalasman odogwu nzakodobi kizizi n'ihi ala senior brother ise nwanne isi keneyi lalas ịmalụgo na ndị Igbo bụ atọ ịma na onye nwe anya ụmụ Igbo bojelu mba wee nwelu mba adị amụ ụmụ Igbo aka na France ọ bụ onye ka mụ na-achọ Olisadoo nwere mmadụ na Paris France eke nwalụkwa High Chief Chidi mba nwalụ oke nwa mụrụ n'obi ụmụ ndị ọgaranya Chinesi Odogwu ọbata obiye na Paris ezigbo onye kwuru abịa Chairman Egwu Progressive Club worldwide Chairman Umudogu Global Resource Limited Majugo Nyanekade oke nwa n'ụmụowelu ọgaranya nwekwulọja Olisadoo na-ekene Chidesisi bụ kene ezioyi amaka High Chief Chidube Emebe Eliza ụzọ dị mma akwụrịkọ eledebịa Bishop Kantata Nwajani na Paris ọgbamoto igwe ụkwọmakpọrọ ukwelezu n'aka anyị eme Igbo oyurobo mkwere na oyoma mbala ga-adịa Chidesisi keneyi ọbata obie na Paris ekene High Chief Amara nna Ngọnade Anedo na Paris ezi mmụmụ di m na-ewi na Anedo n'igale Malauzi ofotu nwenugwu protop ebigi ọbata obie na Paris Francis mukeneyi ọ na-adị High Chief Chimobi Ezenna ya nwanyị amị Odogwu
eze chikwado wanụ na nachi na gade ọzọ eze chikwado chidesi na-ekele yi ọfaigolu chikwado ezoyo na ịga adị ya ijedebe chikwado chukwuolisa ka akwado yi ịnabanaba chikwado chukwuolisa ga-ebulu ya ụzọ ekpere ibelu n'isi yi chikwado na olegba ọbata obi ihe na parisi timukeneyi ọgụma na atari anwụ ahụ achifu chikumagudosi nkenga ego nkenga agụ ngwo ikenga na mmadụ inwere ikenga ugo nwa oke nwa udogwu nwa onye ọzara akụkwa n'ụmụchu aka n'ichọfọ ọfọ ka ide ije awa na inye aka na-ekwu n'egwu maka ilọmaka eju na-eji aka n'okwu maka na okwu na-adụ a aka n'iji ọfọ na-awụ ụzọ gara ebe na-amị amị na ikenga ego na parisi isi mukene mama ezi nne ikenga nne m ụlọ odogwu nọnya lọlọ n'isisi alisi umagudosi amala eme nwanne mama ụwa nọ ga-abụ sarịbọ ife mekwana yo nne mụrụ ikenga na parisi ọgaranya ikenga nwanne ọkwa isi mụ kene nwanne na nwanne ibe niile n'ụwa na dị ebute ọkụ achif Obinna Umagudosi eze nna bụ enyi nwa n'ọfọ zara akụkwa n'ụmụchu ife mekwana nwanne ikenga onye nwere ego chika aka jọfọ n'ụmụchu ife emena ma nye emena mụ ife emena ndị oyi gị ndị fole n'anya Olisadoo onye nwegwu gọlọfọ maka na atari anwụ ahụ ọkwụrụ mana Olisadoo nwere mmadụ na mba abịa n'obodo na anyị nwere mmadụ akarịa m arụ ka m bụrụ egede debe n'ugwu ede nwanne m ugwu ede pụta nlue n'ugwu ede ka m kene nwanne m ha chifu Chinedu Nweke depụrụ nwanyị ụmụnna nwanyị ụmụ eze na ụmụnnya odogwu Igbo bụ ego na ụmụnnya odogwu adreesị ndị ụmụnnya ji dị ebube ọga ndị ọga na-ata ịgba nkọkọ mmiri niile zolọra mmiri zolo Olisadoo ezi nwa high chief ụgbọakụ ụgbọ ego obere agụ na ụmụnna obere agụ nwere agwa na ụmụnna ka ịmalụkwa ọgbawala ego tetewa Olisadoo na-ekele yi tempụrụ bụ atọ nwa oyi ọma mbara ya ịgba mekene yi ịgba mụ ka nọkwa na taị n'ugwu ede ka mkpọrọgwụ na-abịa achifu kele chuche emetole ọgbabọla ego echimetole oversize ego katapila na Thailand budoza na Bangkok ọgaranya ike n'anya lụ n'ugwu ede mba onye ụmụaka n'ọlụ n'Imo steeti Isieje ọkwa ibu petrol nke ndị Seme broda n'otu Ọnịcha echimetole ị ga-aga ebe na amị we na ọfọ kelechi uche metere ole atari anwụ obodo bụ Nigeria ije na America na Canada ije na ala nsọ Holland ijebe Paris na France ọ bụ ka ịbanye
Francis Ifeanyi Chukwu simpati olololo egwu abịa onowu ndị Igbo na Uganda nwanne Olisadoo ọgbọgbọla ego na Bangkok Thailand ga na-alụ bili onye Ụmụeri Okego onye iru akpụ village n'Ụmụeri oje na-amụọ ndị Igbo na Thailand onye ego simpati olololo ọkwa ịma na atari anwụ ebughali ọnọdụ anya naba Paris ọzọ ka nkene nwanne m na nwanne onye adị abụọ ya ka m na-ekwu High Chief Chidube Mebeniza n'ụzọ dị mma kootu ọnwa anya m Igbo ka m na-akpọ ụkwụ makpọrọ nkwelezu n'aka n'uru ogbonkwelo yoma mbala anya m Igbo bịa Bishop Kantata eze nwa eze bigi nwanne Olisadoo agwụrịko n'igwe elede agwụrịko elede mmanwụ na-akpọ gị goduke n'ọnwa otu igwe na Paris ọgaranya na dọka dobru bagi mgbịrịgba ego Olisadoo na-ekeneyi isi gbobula egedejekwa ọgụzụ nke ibilibe ọgada ka ikene onye ego achifu Christian Eko igwu ụmụ ikolobịa n'ọgụzụ nke ibilibe ọgada ego dike na nupasipọ ị na-ebuli ike eze ụmụ ikolobịa n'ọgụzụ ibilibe ọgada na ịga adị ọkwanu Kantata Bishop Kantata simuke na-eyi onye ji ya lụrụ bụọ Kantata nwaja na ị ga-egwulu ji Bishop Kantata ịma na atari anwụ aịbụla gene nebe ego olibaje Ajekene Chifu Ramondo abega mwawa folo Oze Bufechukwu nke izizi na Bagana Chairman CEO Royal Vintage Club 101 na Goamu Ward of na Lagos State ebife niile na-eme abega vintage onye gboo mbọsị izizi n'otu Ọnịcha Olisadoo ekeneyi na ndị Igbo bụ atọ ebule egede banye Paris na France anje choche ebigi Chifasubike Valentine emebi ife ego Azubike Valentine Igbo emebi ife ego na Paris ịma na emebi ife ego ogbenye anaba onye ụmụdụrụ ọha na Igbo Imo steeti odogwu emebi ife ego ebighị bọla ebiga mbọ ebighị bọla nwata kpochaka ya na ọgaranya ejeghị elibe nri Valentine nwa ya Igbo ezigbo onye Igbo na Paris France Val ịma na atari anwụ aịbụla egede ejebe Morocco anyị banye na Norway anyị ga-ekele nwanne m na nwanne onye adị abụọ ya nwa onye eri na nwanri bụ nwanne High Chief nke Makonamu Jidofọ nwụọ ọgba papirilo onye onifedi ọma nice guy na nne Olisadoo onye nwe egwu ọma n'ọgbọ bọọlụ ego Olisadoo na-ekwunyere iyi egwu president Onitsha ex-footballers in diasporas Ogweginu Kefi one of Wagu
mma ọgwa ndị Olifede ekwelugo ọmalụchila anyị gaba jide ofe ọnwụ ọkwa ịma na aka adị anwụ anwụ ịma na onye nwe anya ụmụ Igbo bojelu mba wee nwelu mba adị amụ ụmụ Igbo aka Chukwu fụrụ anyị n'anya anyị ma n'ụwa kpọrọ ya si ụmụ Igbo bụ isi aka kama ọkụ anyị ga-anyụ ọkụ ndị kpọrọ anya si anyụọ Chukwu fụrụ Igbo n'anya akara ka anyị na-eme Igbo bụ atọ atọ gburugburu mgbechili ka anyị ji eli anyị bụla ga na-ejerekwa agụkwu dị ka anyị nọ ekene ha chief Chidiebele Felisi Nwangene udogwu na South Africa na Mandela Kinacho mgbe onye ji malụwa ọfụ agụkwu riodogwu ọgwa mgbe onye ji wee malife melia n'ụwa ọzọ gbogwie na Igbo coach na Panorama Football Club na South Ifenri ji dị ebube na South Africa Kinacho nọmba 1 na South Africa ofu nwanne ji dị ebube adịghị n'ije nweghị isi na South odogwu Kochi Chidi Nwangene ịma na ata adị anwụ anwụ ịgba m nwere ukwu na-eje ije Olisadoo anje ga-achọje nwanne m na nwanne dị na mba Achifu Jonathan Kennedy Okoli Bonabuchi nwa Okoli ịmalụkwa Ogbotogbo Nwandubeze bụ Ogbuefi Mgbachukwu kwelu ka ịmalụ eze ọmụọgọnọgwụ Agụnese Kingdom Agụnese Omelenyi onye mmakwa ebighị bọla Ọnụabụchi nwa Okoli ise verify boss na-adị aza azọ ewu agbala anya mkpụrụ agịrị n'alụ n'iyi Chairman CEO Mgbachukwu Hotel Asutu n'ezi ama mmago Chairman CEO Mgbachukwu gari na mba na Abuja Kimalụ ebe anyị na-alacha aka Ọnụabụchi na Igbugo ọgaranya ọgwụ ịma na ata adị anwụ anwụ anyị na-ebe ebe n'ebe ụmụ uche ọka ka anyị na-eje anje ga-akene ezoyi Louis Figo Odogwu Achimgbe Emeka Wefugani Figo na Paris esogu eze nwanne Figo onye nwere ego ọgbagbola ego Louis Figo na Paris Louis Figo na Madrid Odogwu jelu banya na Madrid bili dese Paris France wee nwezi ọnọdụ ọkwa ịgbalụ bọọlụ na mgbago ọsịa bọọlụ wee bulu coach na mgbago Louis Figo onye Olifede Olisadoo na-ekeneghị ezigbo nne ochie bilọdụ eze ego n'ọka manwa Olisadoo na-ekeneghị Figo aka adị anwụ anwụ aka adị anwụ anwụ atọ gburugburu ọrụ atọ gburugburu aka adị anwụ anwụ kama atọ ga-anwụ ebido fim n'isi ndị Igbo bụ atọ
anwụ anwụ ọkwa atọ bụrụgo osu ndị Igbo bụ atọ ebe ọ bụ na ịbatalụ ndị Igbo na-atị ebe ọ bụ na ijelu ndị Igbo na-atị ndị Igbo bụ isi aka ndị Igbo bụ ndị akpọrọ asị mana Chukwu fụrụ anyị n'anya ofufe ka nna ya Chukwu bi n'igwe ofufe ka nna ya Chukwu bi n'igwe ofufe ka nna ebelu Chukwu bi n'igwe isi ụmụ Igbo nye n'ime anyị ọkụ nke ịfụnanya nye n'ime anyị Chukwu bi n'igwe bunye n'ime anyị nye n'ime anyị ọkụ nke ịfụnanya nye n'ime anyị agbakamu n'ebe nye n'ime anyị Chukwu ọkụ nke ịfụnanya anyị bili n'udo anyị bili n'udo anyị bili n'udo anyị bili n'udo ndị ụwa kpọrọ anyị asị anyị nwafụzi onwe anyị n'anya ụmụ Igbo niile ụmụ Igbo biko anyị yọka bụ na yọ ndị Igbo bụ atọ atadị anwụ anwụ atadị anwụ anwụ kama atọ ga-anwụ kama atọ ga-anwụ ebido fim n'isi kama atọ ga-anwụrụ ọnwụ ebido fim n'isi ndị Igbo bụ atọ mgbechili ka anyị ji eli ndị Igbo bụ atọ Chukwu pụrụ anyị ọfụma ndị Igbo bụ atọ obodo ọbụla ịbatalụ anyị na-eme ejije anyị na-agba mbọ anyị na-azụ afịa anyị na-agba akwụkwọ anyị sokwu jili dị pawa anyị na-agba bọọlụ anyị na-etisi egwu ike ndị Igbo nwere ife niile anyị bụrụ n'ofu anyị rapụ sabotu a onye ọbụla afụ nwanne n'anya Anambra na Igbo bụ nwanne Ebonyi na Enugu bụ nwanne Enugu na Nsụka bụ nwanne onye amazi n'oke ofu okwu ka anyị na-ekwu onye Delta steeti onye Delta bụ nwa Igbo unu amazi n'oke anyị ncha bụ ofu nyocha gwụrụ anyị wayo onye ọbụla nwee uche Olisadoo Onyenwe egwu na-ekwu ịma na onye nwe anya ụmụ Igbo bụ ojelu mba wee nwelu mba adị ama ụmụ Igbo aka Chukwu fụrụ anyị n'anya anyị ma n'ụwa kpọrọ ya asị ụmụ Igbo bụ isi aka kama ọkụ anyị ga-anyụ ọkụ ndị kpọrọ anya si anyụọ Chukwu fụrụ Igbo n'anya akara ka anyị na-eme ndị Igbo bụ atọ atọ gburugburu mgbechili ka anyị ji eli Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.